Ana m ekene nwoke wee na-ekene nwaanyị na-asị nke onye chiri ya zelu. Asị m ndụ mmiri na ndụ azụ. Ọ ogologo ndụ na arụ isi ike ka anyị na-ayọ. Udo n'iru, udo n'azụ ka anyị na-ayọ. Ihe akpakọ ihe enwe ka anyị na-ayọ. Ihe anyị na-agọfe ya wụ fevọ n'isi anyị n'otu n'otu. Ebe ọ bụ na anyị tiri aka ka ụzọ anyị na-aga. Ọbịara igbo anyị gbukwa onwe ya. Onye ọbụla si n'isi anyị waa n'aja ya were isi ya zere aja. Onye sikwa na ndụ anyị dị na-enweghị iwe ya gburu ọkụkọ ụzọ na kpuo. Eji m ohere a wee na-ekene ụmụ Igbo. Onye na-asịgide ewo afọ mbụ nwaada gbara ọma ụzọ mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo bụrụkwa dibịa Igbo. Abụkwa m onye isi ịchụaja na gbara ọma ọdịnala spiritual temple nke dị n'Enugu steeti. Eji m ohere a wee were ozi ọma ihe gbasara ọdịnala Igbo wee bịa maka na ntụziaka ihe gbasara ndụ ndị Igbo, ihe gbasara ka ndị mbụ na ndị egede ji wee bi ndụ, usoro ndị Igbo ji ebi ndụ, ọgbụgba ndụ anyị na Chukwu Okike nwere, onye ka anyị ji maka ya wee bịa. Wee na-asị gị ndewo. Ọwụta tabize gị sonyere anyị. Echefukwa na ibinyere anyị aka ma gbasa ozi a ka ike wee bụ ndị enyi gị. Ọ bụrụ na anyị na gị dị na mbụ wee na-emekọ na-amasị gị jisi ike jide nke iji wee ezigbo ihe. Isiokwu ji maka ya wepụta tata bụ ihe gbasara ọgwụ. Ya ọgwụ ka nji maka ya wee pụta. Chukwu bụ eze mgbede ọma. Ndewo. Ndewo ka eke mere na m na-ahụ dị gị nnọọ. Ya nji maka ya bịa tata bụ ọgwụ. Ile anya ịfụ na ụka bịasị ndị Igbo wee na-agbaziri ọgwụ ọsọ. Afta ka ụka bịasị anyị bụ ndị Igbo wee na-agbaziri ọgwụ ọsọ. Afta ka ụka bịasị mmadụ na nwanne nweta ụka sị na ọ na-agwọrọ ya ọgwụ. Afta ka ụka bịasị afụrụ na onye ọbụla na-eme ihe ọdịnala asị na onye ọgwụ ka ọ bụ. Ana mgbe ọbụla akpọrọ na ọgwụ, ihe onye ọbụla na-ebu n'obi bụ gịnị? Negativity. Afta ka ụka bịasị ọrụ ma mmadụ, famili a ga-amakwa na mebi na nna nna ha mere ihe ọdịnala ma ọ na n'ikwu nne ha na-emere ihe ọdịnala ebe ahụ. N'ihe awụ ihe mara onye ahụ ama, ihe awụ ihe onye mere inherit as a result of nọ ihe dị n'ikwu nne ya ma ọ na be nna ya. Asị mba ọka ọ bịa gwọwa ọgwụ. Ọtụtụ ndị mmadụ na ihe mee na ha zabere ọkpụkpụ ha ogene ọka bịa gwọwa ọgwụ. Now, o nwere ihe anyị maọbụ ndị ọdịnala ga-aghọta. E nwere aja nwa ọgwụ. Ọtụtụ mgbe ndị Igbo na-adị ekwokwu na-asị na aja ka ọgwụ. Ọ bụ eziokwu bụrụ na ọfọ maka na enwere ka ọgwụ ga-esi wee rie ire ma eweziga aja ịchụrụ ya. Nke ahụ dị iche. Now, ihe m chọrọ ịkọwa bụ na ihe ọbụla mmadụ na-eme n'ụwa mefee ya oke wa ajọ ife. E nwere limit to everything mmadụ kwesịrị ị na-eme gịnị ị na-eme, maọbụ ọgwụ ka ị na-agwọ maọbụ aja ka ị na-achụ. Otu esi nwe aja ọgwụ ka esi nwe aja aja, mana amara m na a lot of people amara na o nwere ihe wu aja ọgwụ nwee ezigbo ọgwụ. E nwere aja ọgwụ nwee ezigbo ọgwụ. A lot of us agwụgwọkwa n'ọgwụ unconsciously without knowing. Yes, a lot of us na-agwọ ọgwụ. A lot of us na-condemn ọgwụ na-agwọ ọgwụ without even knowing na anyị agwọọla ọgwụ. Maọbụ aja ka ị na-achụ maọbụ ọgwụ ka ị na-agwọ. Na the most important thing, ihe ka mkpa gịnị? Intention. Ọ bụrụ na ị na-agọrọ ọfọ wee na-akpọku Chukwu Okike gị and your intention is not pure, you are not concentrating on that intention, ihe iji maka ya wee na-akpọku chi gị ahụ, ị mara na gịnị mere na imesịa ya na ya sị gị na imetara ya. Otu a ka ọ dị n'ọgwụ. Ọ bụrụ na ị na-enye ndị ichie ihe and ị na-enye ha ihe with the proper intention iji maka ya wee kwesị inye ha ihe, ị mara gịnị na ihe ahụ ị na-enye ha bụ ama gịnị ịma full result ya, because gịnị the intention adịrọ pure. So ihe bụ na a na-asị na ọgwụ wa ajọ ọgwụ ma ọ na ọgwụ bụ ezigbo ọgwụ gịnị? Intention. Mgbede ọma. Judith Nzegwu, ekenekwa m gị.
Ndewo. Echefukwana ịjụ ajụjụ ma ọ bụrụ na o nwere onye nwere ajụjụ n'ihe ọbụla n'ọdịnala Igbo ma ọ gbasara ihe m na-akụzi kịta. Nọmba ị ga-eji wee zitara m ozi na WhatsApp bụ 07037311663. 07037311663. Now, ịgakwana ihe anyị na-ekwu. Now, aja na ọgwụ na-arụkọ ọrụ. Ọ bụrụ na ị kwenyere na aja, ị kwenyeghị n'ọgwụ, you are deceiving yourself. Ị kwenye n'ọgwụ, ị kwenyere na aja, you are deceiving yourself. Both of them bụ gịnị? Ha bụ nwanne ma ọ ka mkpọ ha di na nwunye. Both of them must come together to do what? To fulfill your mission or to give you the best result n'ihe ọbụla ị chọrọ. Enwere aja nwee ezigbo aja. Ọkwa ma na enwere aja ọ ya bụ achụsịa ya wee gbachie ya ụzọ. Once you see that aja, ime gịnị? No problem. Ọkwa ma enwere aja ya bụ ebupụ ya n'isi gị. Ọ bụgodo na-ebutara ya ebe ibi, na-ebupụrụ ya ebupụ outside where you are living with the intention na gịnị imegide gị, you will have problem. Do you know that? Mana aja ka ọ bụ. Otu a ka esi wee nwekwa ọgwụ enwere ike ime gịnị? Ịgwọ wee gwọgide gị. Nwekwezi ọgwụ enwere ike ịgwọ ọ dịrị gị na mma. Back to sender. Every evil spirit fighting against me, back to sender. Every man trying to destroy my life, back to sender. Any man trying to destroy my destiny, back to sender. Any man is trying to destroy my marriage, back to sender. Ọ bụ na ị mara na ọgwụ ka iji ọnụ gị wee na-agwọ at that point. Maka na gịnị? Intention, declaration, affirmation gị. Na ị na-asị onye ọbụla na-agwọ ọgwụ wee na-agwọgide gị back to sender. Ọ na maybe na-achụgide ego nchu, i wee jee si na ị chọrọ ime back to sender. My brother, ọ na ị mara na ọgwụ ka ọ bụ. Back to sender na-atọ gị ụtọ ị na-eme, ọ na ị mara na ọgwụ ka ọ bụ. Ọ bụ na ị mara na even pills ị na-eri na some of them na-eji mgbọrọgwụ wee mee gịnị? Wee rụọ ya na ọgwụ ka ọ bụ. For you to take care of that situation that you don't like at that point. Ihe ọbụla ị riri ma ihe ọbụla ị mere wee pụta na ya, ihe a bụ ọgwụ, because na gịnị? Ị command nature ka o mee gịnị? Ka o mee ihe in your favor. Or you command nature ka o mee ihe in your favor. And I want to let you know that na o nwere dibịa ọbụla ga-agba mgbọrọgwụ siri ike n'ọdịnala without ọgwụ. Ọgwụ na ide eme ọgwụ n'ihe iwu bụ ofeke. Mana mgbe mmadụ ka na-amalite njem due to the mindset anyị nwe and ihe mega anyị indoctrinated, a lot of us, mgbe ọbụla asị gị na onye dibịa ọbụla na-agwọ ọgwụ ajị, is a lie. Ọ bụrụ ajị ihe. Intention is the most important thing. Now, are you trying to tell me na ọ bụrụ na mmadụ bịa gwa ajọ ọgwụ wee block all your business, that na gị nwa ma ngwọ nke gị wee ezigbo ọgwụ wee get that thing out of your way ka business gị nwee ike wee flourish? At the same time, na ihe na-agwọ ọgwụ. Ọwụ na ọ dị echi ka ị chọrọ ime, ma na ị chọrọ fortify yourself, ma na ị chọrọ ịrụ ọrụ, maybe na ị chọrọ ịrụ ọrụ like ihe gbasara ndị ọgbanje. Mgbe ụfọdụ nwere ka ị ga-esi wee na-eke ihe gbasara ndị ọgbanje. Mgbe ụfọdụ nwere stage ọ ya arụ ọwụ na ọrụ dị too hard, ime gịnị? Ime include herbs, ime include mgbọrọgwụ. At that point, ihe ị na-agwọzikwa ọgwụ na aja ka ị na-agwọ. A lot of us na-agwọ ọgwụ unconsciously. N'ihe m ji akụwa gị iwu gịnị? Ka ị mara ka isi condemn ọgwụ. I am not saying enwere negative ọgwụ like I said in the beginning and enwere positive one. Enwere ọgwụ na-eme gịnị? Ọgwụ na-emebi ihe, nwa ọgwụ na-emezi ihe. Ihe onye dịka m ji ama ọgwụ eji eme mmadụ ajọ ife bụ that ọ bụrụ na o nwere onye bịara be m bụ ọnọdụ otu anwa wee bịa, amara m na o nwere ike ọ bụrụ ihe dị otu a ka eji mee ya, nọ ihe ahụ ihe eji mee ọgwụ ka eji emebi ọgwụ. Ihe a niile ifuru nọ n'ọfịa Chineke nna kesiri bụ ihe Chineke kere ka e wee dozie ndụ, but with command and sacrifice you can command that thing o mebizie ndụ emebi. You can command that thing o mebizie ndụ emebi. A lot of people, and ị na-anya ifu ihe gbasara ọgwụ that na ọgwụ na-aka arụkarị ọrụ on the negative side more than the positive side. Onye ndị a ka anyị ga na-awụ ọnụ ndị mmadụ to be careful, maka na ị na-anya na anyị nwawu ndị dibịa na-eme gịnị? Na-eso eme gịnị? A contribute ihe na-eme na society. Onye na-enwere agwụ, onye na-enwere iru ọrụ, amapụtala this command ọgwụ ọrụbara ọrụ. Anyị nwawu dibịa na-eme ya. Ọ ndị dibịa na ndị eze nwanyị, ndị egwu aja anaghị atụ ọ ha nwabụ ihe na-eme ajọ ọgwụ. Na ifuru na enwere m ike iweta ọgwụ nje treat mmadụ poison,
kọmandụọ ya n'anyanwụ wit ihe ndị m ga-etinye siri ya, kpọkwuo afa gị. Ọ bụrụ na ịkwụrụ aka gị ọtọ ma na chi ga-adịrọ ndụ, the thing will affect you. Onye nwa bụ gịnị? Ajọ ọgwụ. Onye nwa bụ ajọ ọgwụ. Mana ịmasị m kịta na mgbe mmadụ na-achụ gị ọsọ, when somebody is after your life, when somebody is after your destiny, ọ bụrụ na o nwere ọrụ ikwesị iru onwe gị weta mgbọrọgwụ na akwụkwọ weta ihe ndị dị iche iche, isi m na ya arụ ya nọọ igwe ọgwụ na ị na-eje ụka, you will die. You will die. Ị ga-anwụkwa. Maka na mgbe ụfọdụ na enwere ọrụ ọ ga-abụ ịchụ àjà na aja adịrị enough, you must demonstrate something. You must demonstrate something. Onye kpatara mmadụ nwere ike isi gị na ya ma na ọgwụ a na-arụ ihe dị ụtọ. In some cases onye ahụ nwere ike use ya nwekwa result. Imagine mgbe ọ wụziri na dibịa nwere ihu ahụ bụ ihe mere gịnị yuzuru ọgwụ dị otu a, use ọgwụ a na-ekwanụ bụ leaves, trees, plants, roots. Onye maka eji wee si na onye awụ dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ ịpụta na kọndem ọgwụ. A sị na onye awụ dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ na mgbọrọgwụ na a na-eme ihe mgbọrọgwụ na mkpa akwụkwọ n'ikwu nne ya na nna nna ya mere ihe mgbọrọgwụ na mkpa akwụkwọ, nọọ ihe dị n'ala dị na be nna ya. Ọ ihe ime gịnị, ihe isi na chi ma ihe ị nwetara site n'aja na ndị ichie na mmụọ so gị na be nna gị ma mmụọ so gị na ikwu nne gị, but the manner of which you handle that power bụ gịnị, ihe na-eme ya ọ dị good or ọ dị bad. I have seen a lot of dibia so ya bụ when you bring somebody's picture, a na-eche na ihe gbasara ọgwụ sọsọ herbs, even animals ifu na-aga agagharị ajọ ọgwụ ka ọ bụ. I can tell you this. Do you know that na enwere a lot of dibia na-ama ha sana na-amara na ihe a bụ ihe a na-asọ, and gị nwa na-eji ịgwọ ọgwụ ebe ahụ, onye ahụ ama ngwa gị what you are going to face. Isi ya na ị chọrọ igbu okeke na ihe ọma because na o nwere akpịrị ego, ọ ga-enechekwa anya fụ na o nwere ihe okeke mere gị ga-eji wee mee ya ajọ ife. Okeke erighị oji gị, okeke erighị ede gị, okeke ataghị akpụ gị, okeke edina ha nwunye gị, ogbughị nwa gị. Mana kama na gịnị na iwe okeke na-ewe gị, i wee bịakwute dibịa si dibịa ya gbuoru gị okeke. Dibịa sị gị oke, o nwere ọtụtụ dibịa ga-eji gịnị ga-eji ilu okwu wee gwa gị okwu, mana ọ bụrụ na ị bụrụ onye tuto na ịdị desperate, you will be ready to do whatever. Chetakwa na dibịa rụsịarụ gị ụdị ọrụ, ọ ga-akpọgbukwa onye ahụ as long as na ọma ihe ọ ga-eji wee ri ya, ọma pawa ọ ga-eji wee mee ya. Isi ya kechie onye ahụ ekechi, okechie ya. Isi ya gbachie ya ka ọ gbachie ya. Isi ya send ya onye ahụ sickness or send ya onye ahụ. But I want you to understand na ihe na-agwụwa ajọ ọgwụ. Good afternoon, Eunice. Keke mere ndewo. I want you to understand that at this point, ihe na-agwọ bụ gịnị, ajọ ọgwụ. Ijiri ọfọ wee na-agwọ ọgwụ. Ijiri ọfọ wee na-agwọ ya bụ ọgwụ. Do you understand? O mee gịnị mgbe dibịa ahụ bịa kechie that person, the person will start suffering. Ihe dibịa ahụ ga-eme wee oje okewapụ onwe ya. When the repercussion comes, you will suffer it. That dibịa might not suffer it with you. Ọ natago gị ego. A lot of people, you see them, if nwa agbọghọbịa ọ bụrụ na ọ na-ayị di mmadụ na onye ahụ na-enye ya ego ọfụma, o jebe na be dibịa, onye ahụ ama ọkwachi ya, ọ makwa onye nọrọ ya ụwa, o nwekwa mmụọ ya na ya so ọ mara, but gịnị, because na ọnụgo na ndị omenala na-agwọ ọgwụ. O mee gịnị, o buru afọ onye ahụ bịa na ọ chọrọ ka a chụpụ nwaanyị nọ na be di ya ka o mee gịnị, ka ọ nụ onye ahụ. A lot of ndị mmadụ enwe very, very bad mind, yet they are the people that will come out and say na gịnị mere na ndị omenala na-agwọ ọgwụ, because you have gone and you have tested it. Mana ọ bụrụ dịka na otu ịnọkịta na somebody, maybe your husband have a girlfriend, let me just use the one that is common. Ọ bụrụ na the lady ji ka ya mata wee jide ya, ma na the lady tinyere ya something, ma na ojegoje kechie spirit the man, na the man ga na-eme gịnị, ọ ga na-achọ ya ebe ọbụla ọnụ. Ihe a bụ ihe ọbụla ị gwọrọ n'isi the girl, ihe ọbụla ị mere n'isi the girl, n'ihe a bụ gịnị, ọgwụ eji ofe agwọ, ọ bịara egbu ngwukọ onwe ya. Back to sender.
ụchụ ahụ ọ chọrọ ka ọ gbaa gị na your marriage, let it return back to that person. But in a situation na gị nwa bụ nwaanyị were, I am trying to tell you ihe gbasara ọgwụ na ihe dị n'ajọ ọgwụ na ihe dị n'ezigbo ọgwụ. In a situation na gị nwa bụ nwaanyị, in a situation na gị nwa bụ nwaanyị ji aka gị wee metụ ihe chụpụrụ di gị wee pụọ duto gịnị n'ime gị obo nwaanyị ọzọ wee mee gịnị wee nabata ya. Nwaanyị ahụ ejiri nnu wee jide ya, o jiri ose wee jide ya, o jiri ogiri wee jide ya. Nwoke chọrọ comfort, nwaanyị ahụ gave him comfort. Ije ka ije separate ha na-abụ ihe na-agwọ at that point gịnị ajọ ọgwụ. And dibịa ọbụla na-asụ aja ana ama mmenwuru gị such work. Sọsọ dibịa ga-emere gị such work bụ ndị oghere buta, oghere esi buta. Ị makwari na ọtụtụ mgbe na the kind of things ndị mmadụ na-eme gịnị na suffer in life bụ ihe ji aka ha wee metụrụ onwe ha. Years back, gị nwa bụ mmadụ enwego onye ijere eje eme gịnị wee gba ụchụ. Ichee na ọjọs na obere aja ka ị chụrụ, ichee na ọjọs obere ọfọ ka ị chụrụ, ichee na ọjọs obere ihe ka ị mere. Then because gịnị n'ijego ma na ịnọgo ebe akpara akpụkpa ka enye mmadụ poison. We should remember that if ihe eji eme poison adịrọkwa expensive. Ihe eji eme mmadụ poison, it only becomes expensive when you don't have access to that person. Or when you want access by a boy, maybe you want to go to a dibia or send the send. That is when it's going to become expensive for you. Mana oburu kita na otu ino kita na imego mmadu aji ife. Me mmadu aji ife along the line, gị na onye ọzọ enweta onye ahụ achụba gị, ije ka ime back to sender. Ijeze ka ime back to sender. Do you think that back to sender is going to work? Because gị na ijirofo. A lot of times when we say that Nadibia and Karo or not fake, no, have you checked yourself and know if the fault is coming from you or not? Ijugo onwe gị ese, ọ mụnwa metere ihe na-aya m. So now you not condemn Ogwu. We should condemn negative Ogwu. Even aja na-achụ achụ. Let me tell you, a lot of people na-eje na mmiri na ha na-achụ aja arụ ọrụ mmiri. Mana mgbe ụfọdụ ọ bụrụ ihe si dibịa arụ ọrụ gị ka ọ na-arụrụ gị. Mgbe ụfọdụ ọ bụrụ ihe siri dibịa inwe anwa adaba n'aka aja dibịa, ọ bụrụ ihe si ya arụ ọrụ gị ka ọ ga-arụrụ gị. That is the reason why a lot of you will have the intention of going to settle water spirit, but at the end of the day, ọ bụrụ gịnị, ọ bụrụ separation ka a na-emere unu, because no nwere nke ma. Otu ahụ ka ọ dịkwa mgbe gị nwa na-eje esi dibịa gwọrọ m nke a, gwọrọ m nke a, gwọrọ m nke ọzọ. Ọ bụrụ na ihe dibịa gwara gị n'ọnụ ka ị na-eme. But I have been saying this thing. No one need to reach onye garuru. Take your time and communicate with your forces. Ha gosi go onye ye soru ga agwa gezoku. If you know me, you know Keke, you know Kore, you know Kafo. Summon on the names together, write them down, pray on that name 4 good days. Let them show you whom you will follow that will lead you well. Maka na ọtụtụ mgbe oke ọchịchọ na-eme anyị bụ ndị mmadụ. We forget that a lot of things that we are doing have repercussions. That is the reason why mana ọgwụ mana aja ha ncha niile nwere gịnị negative side. Ha ncha nwere negative side. Ịma na enwere aja enwere ike ibupụ n'isi gị just with your picture, just aja na nke awụrụ na agwọrọ ọgwụ na ekechiri ma ọ na-apịkwa. Aja ga-ebupụ n'isi gị mecha ya like this uchu agba gị for life. Mana aja ka ọgwụ, mana isi na aja ka ọgwụ. Na ọgwụ bụ ihe dị njọ. Dibịa ọbụla na-eme onye eme dibịa na-enwere ọgwụ. Dibịa na-enwere ọgwụ. Dibịa na-anaghị agwọ ọgwụ. Dibịa ọbụla mgbara ọgwụ na akwụkwọ na-anaghị erubere isi wụ ofeke ka ọgwụ. Ọgwụ na onye ha wuru ofeke ma na onye aka na-amalite njem amalite ihe gbasara omenala. For you to even stand very well, maintain your level in this work, iya manata ọgwụ. Maka na ọgwụ na-azọ. Ọgwụ na-azọ. So n'ijebe ịgwọ ọgwụ n'ihe ga concentrate on ugwu ezigbo ọgwụ. Now you want to tell me na ọ bụrụ na mmadụ nye gị poison, na ịma njeje ma ọgwụ.
They poison you, be it physical or spiritual poison. Maka na ọgwụ dị njọ, you will not go and treat yourself. Ọ na ịmara na treatment ahụ ị na-ewere bụ ọgwụ ka ọ bụ. Ịmara na ọtụtụ na anụrụ ya anụ. Ịmara na dibịa nwere ike ịnụsi ọgwụ, ofu ọgwụ ọ kpatara ofu ebe, nụsie ya na ofu ite, divide ya, command ya nke ọzọ to be poison, command ya nke ọzọ to ka ọ na-ehil. Ọ na ịmara na dibịa nwere that power. Ọ na ịmara na that from the pot ahụ o ji enye gị nke ahụ ije treat onwe gị. Ịmara na nke ọzọ nwanne ya nke ọ divide after ka ọ bọọlụ chagoro ya. Ọ na ịmara na nwanne ya nwere ike ịkọskwa gị that sickness. Ọ na ịmara. For you to even go and treat yourself, ni nwere attack, money with spiritual poison, money do say poison, money riri mo no na gaginis, mo no na gaginuk, mo no na-eme nka, no na-eme nka. It is still ọgwụ. But gịnị intention ije eme gịnị akwọnya bụ ọgwụ. Onye akpatara eji asị na ndị dibịa na-eri amụsụ. Ịmakwa na ndị dibịa na-eri amụsụ. Ịmakwa na enwere ọsụ na ụrọ ndị dibịa ndị rigoro amụsụ. That is the reason why wherever you are close to them, gịnị ihe ọbụla gbasara gị na-aghasa. Asị gị na o nwere ofu nwaanyị na-ata gị amụsụ na village, but when you ask kedu ihe mere onye a o ji ata gị amụsụ, you get to know that na gị na onye nwere issue. Maka gịnị na o riri ya eri buru ya n'afọ. Ọgwụ ka ọ bụ. Ọgwụ ka ọ bụ. So ihe m na-achịkọwa bụ especially maka ndị na-amalite ọdịnala, ihe gbasara ọdịnala, especially ndị na-amalite njem ha ịzụ ọkpụkpọ oku, ndị nwere kọlụ dibịa nwoke ma ọ dibịa nwaanyị, eze nwoke ma ọ bụ eze nwaanyị. Mmadụ abịakwa na bịa deceive oge si gị na ọgwụ ajọka, ọgwụ amagbuo onwe. Ọ bụrụ na ị ga-ewelite mma ị ga-eji wee bee okro, hapụ ibe na ya na ọkụrụ wee bee ya n'aka gị, ị ga-agwa m nke ka gị mma. When you start using that knife to slice that okro is a sin, you are doing the positive purpose of that mma. Mgbe ị were ya bee n'aka gị, you are doing the negative one. Otu a ka ọ dị n'ọgwụ. Ịbịa na coin nwere iru, nwere azụ. Iru good side, azụ ya bad side. Otu aka ọ dị n'aka mmadụ. Ihe ọbụla Chineke nna kere eke nwere iru, nwere azụ. Nke ọwụ na ị chọrọ iyuzu ime gịnị, iyuzuo ya. Onye aka eji wee nwee ndị dibịa ndị specialize n'ime ajọ ọgwụ. Ịbịa nwa n'obodo nwa, enwere ndị iwu na ị chọrọ igbu mmadụ na ọ be ha ka ị ga-aga. O nwere ndị iwu na ị chọrọ ịtọrọ mmadụ poison, ọ be ha ka ị ga-aga. O nwere ndị na ị chọrọ ịkọ mmadụ ụkwụ agbashu, ọ be ha ka ị ga-aga. O nwere ndị wụ na ị chọrọ ime mmadụ enye ule, ọ be ha ka ị ga-aga. E nwere ndị wụ na ị chọrọ ịchụ aja ire ọma, ọ be ha ka ị ga-aga. O nwere ndị wụ na ị chọrọ ka a jiri ọnụ wee zie ego ozi, ọ be ha ka ị ga-aga. O nwere ndị bụ na ha na-ekwu ihe mmụọ na anụ na mmụọ na-agwa ha okwu, ọ be ha ka ị ga-aga. Onye ọbụla emego gịnị echuzugwu nke ọ chọrọ. Ihe ga-emezi gị nwa gị nwe ime escape from this thing bụ gịnị? Creating a personal time with gịnị ezumezu gị. Creating a personal time with ezumezu gị. Ịbịa na ọrụ dibịa, let me tell you, ihe o ji wee dị ka enwere a lot of fake dibias, more fake ndị eze nwaanyị, because no ihe ya nwa bụ ihe na trend right now. I am not exceptional. You understand? I'm not praising myself. I am not exceptional. Mana ihe na-agwa gị wu reality. Irrespective of ka ọ ga-esi wee wete onye ọbụla na-anụ ya, I don't care. Ihe eji wee nwee a lot of asị gị na onye nke a fake na onye nke a original, onye nke a nka, even in the church gịnị, because no ya gịnị trending gịnị ihe na-aga kịta, because everybody will solution to their problem. If you fall into a wrong hand, it is your fault. Maka na even during the time of our fathers, ọgwụgodu na ịchọrọ ijeje mee, ịchọrọ ịgba afa mgbe gboo, mgbe afa dị highly respected and highly spiritual. Ọnwụ na ịchọrọ ije gba afa, n'ọta ata ka ị ga-eji wee kpọkụ mmụọ gị na ha so. Ọnwụ na ị na-agaghị echi tata ka ị ga-eji wee kpọkụ, gwa ha ebe ị na-aga echi, gwa ha duru gị gaa. Ha fụkwa na ihe ọbụla gbasara gị wee eziokwu, kpuchiere onye ga-agbara gị afa. How many people mmadụ one na-eme ya kịta nke today? Nobody. So with what is happening in the society, ijekwuru onye ga-agwọrọ gị ọgwụ ga-egbu gị, ọsị gị na o nwere ihe ọ na-eme, ọgwụ ọrụ gị ya, you fall into it. It is your fault. It is your fault. Ijekwuru onye ga-submit gị under his temple or her temple ka ị na-akpụtara ya ewu every year in the name of na ọ na-arụ gị ọrụ, make a slave unconsciously. It is your fault because you did not pray. You did not do what before going to that person. You didn't do it.
ijekwuru onye ga-abụ ọgwọ gị isi ọwụwa ọkụọ gị afọ ọsịsa, it is your fault, it is not my own. You will not blame the person. Onye kpọbara afọ kpabara ya ka ore. Ọwụ na ibu ihe mere expire na-ere n'afịa, ya bụrụ gị nwa ga-apụtasị ụwa na o mere expire. Onye nwaanyị ochie ke ọma mụ mere expire, ọma mụ ya azụ ka ọma nzụ. So it is up to you. So na nchịkọta okwu, ọgwụ dị mma mana ọgwụ dị njọ. Ọ dị ka ọkụ, anyị ji ọkụ esi nri, anyị ji ọkụ ahụ ụzọ. Mana gịnị, itinye aka n'ọkụ, ọkụ ere gị. Otu anwa ka ọ dị. Anyị ji ọkụ esi nri, jiri ọkụ wee na-ahụ ụzọ, mana itinye aka n'ọkụ ere gị. The choice is yours. Esizikwa na izitara m ozi na my WhatsApp na 070 na 373-11163. Ọwụ na ị nwere ajụjụ ma ọ na ịchọ ka gbara gị afa, ma ọ na ịchọ ka rụọ ọrụ gị ọrụ ọbụla, tupu ị ga-akọntaktị m, kpekwa ekpere. Biko nụ, kpekwa ekpere tupu ị ga-akọntaktị m. Abịakwana bịa sị m arụgidego m ọrụ na ike agwụ gị. Ọwụ na ike agwụgo gị, ije zuo ike. Ọwụ na ịrụgidego ọrụ, ike agwụ gị, chọọ ka m preach weziere gị na mma arụtara gị ọrụ, ije zuo ike. Pray on my name before you come to me. Ị na-aghọta? Ndị be anyị sị na ka eji fuel ezere ọkụ, ka eji ọkụ ezere fuel. Otu a gị nwa na-agbakwa ka m nwa na-agba. So biko nụ, onye nke a sị, how do you want spoil ọgwụ already done on your head? Now, ọgwụ na-emere gị ọgwụ, ọ bụrụ gị nwa ka ọ dịrị ime gịnị, imebi ọgwụ gị. Ị ga-achọ onye ka gị n'ihe gbasara ihe mmụọ ga-eme gịnị, gị nyere gị aka mebie ọgwụ ọbụla nwoke ma nwaanyị kwọrọ n'isi gị. Nke ahụ wụ izizi. You just answered my question now. Ndewo Judith. Good evening, nwaanyị ọma. Good evening, Chidozie Ekwen. Ekene m gị. Chukwu bụ eze. Let me go and pick up my wife from trans station. I'm gonna watch this video later. It's okay. I miss you, Chidozie Ekwen. I want to start my spiritual work, but I don't have money. Ordinana is too expensive. The reason why Ordinana is not cheap, like prayer you go to do in the church and you indirectly still pay money, is because the dibia that is working for you cannot go to the market and carry goats. Martin Sugochukwu, good evening. How are you? Thanks for coming. The dibia that is working for you cannot go to the market and carry goats without paying. The dibia that is working for you cannot go and carry chicken without paying. The person cannot go and carry drinks without paying. The person cannot go and carry candles without paying. These things, the person pays for them before the person can use it to work for you. Even some herbs that we are using to do work, sometimes some of them we buy them from the market because he check his body how to go there and dig it. Charge. Do you understand it? So that is why it's expensive. The dibia that is working for you, the person that is working for you, after from whatever that you gave that person, appreciate more because a lot of people are greedy. A lot of people will work and they will still eat the money. They will not even recognize their entity. So making recognize more. So after working for you, the person will still make sacrifice to more. That is why it is expensive. And that is why in most cases you are advised to go and buy things by yourself. So that when you get to the market, I went to the market the other time. Ewu 60,000. 60,000. Just imagine you want to do marine work for somebody. You are buying 2 goats. Marine settlement, you are buying 2 goats. You are taking one to the water. You are going to use one for Sadaka at home. Only ewu nabo. 120,000. Though sometimes obere one na here price nnukwu ewu. Just imagine ego na ga-eji wee go ewu na abo before ije kwa ngwongwo ndị ọzọ. Then how much is the person going to pay you? So that is the reason why sometimes on aka mma gị nwajiri aka gị ga-afịa, go and buy it. If you buy fake, you return it. If you buy original, we will use it. Ego manyere gị jidi ya, okoro gị jidi ya. Simple. Sometimes on aka dey less stress for self. So any other question? If you have question, please let me have your question because I'll be concluding shortly. If you have question, let me have your question because I'll be concluding shortly. If you have question, let me have your question because I'll be concluding shortly. Oh no, nwere ajụjụ inwe gbasara ihe ndị anyị kụziri ma ihe ọ na gbasara ọdịnala Igbo. Jụọ m nke ọ dị gị ka ma ga-enwe azịza ya, ime gịnị ịchọ m ka nsa gị.
ọ bụrụ na ị nwere ajụjụ gbasara ihe ọbụla n'ọdịnala Igbo nke ọ dị gị ka ma ga-enwe azịza ya, jụọ m. Ọ bụkwanụ na ị nwere ajụ gbasara ihe anyị kwuru gbasara ọgwụ, ime ọgwụ, charms, eme ka m mara. Mata na ọgwụ na-eri isi na-abọ. Have you heard of this statement? Ogwu na-eri isi na-abọ. It's just like fire. Ogwu na-eri isi na-abọ. Please, if you have any question, let me know. Dibịa ọbụla na-enwere ọgwụ ofeke ka ọ bụ. Onye agha wuo ofeke ma na onye aka na-emalite njem ya n'ọdịnala Igbo. Ọdịnala bụ ọgwụ, ụha. Ọgwụ so n'ihe eji mara ndị Igbo. Ọ gị ọmazi ka isi chọọ igwo nke gị. Ị chọrọ igwu ọka igbu onye na-agara onwe ya ọgụ ọma. Ị chọrọ igwo ka idozi onwe gị ọma. Ịbụ na a na-asị gị na egwuru ihe ọdịnala, ị mara na ihe ọdịnala ahụ bụ ọgwụ. Na-asị gị na egwuru ọdụ ọmụmụ ma ọ na-agwuru egwuru nka ma ọ na-egwuru nka. Ị mara na ọgwụ na egwuru ọdụ ọmụmụ na egwuru mmụọ dị otu a na-emere ka ị mara na ọgwụ ka ọ bụ. You have not been coming online recently. Yes, Eunice. Enwere m ịma na stress dị n'ọrụ anyị anụwa dị too much. A lot of time when you continue to people continue to call you and all that, mgbe ụfọdụ anyị nwa na-echefu onwe anyị, placing people ahead. So I had miscarriage. Onye mere na ma bịara online since, but I am fine now. So ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere, thanks for asking. Ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere ịjụọ m ya ka anyị gaa n'ihu. Ọ bụrụ na o nwere ajụjụ, I will take it that onwe ọzọ onye nwere ajụjụ. Ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere ịjụ m, Ifugo Eunice abịago again. What is the first step to take in ọdịnala? Okay, this is an intelligent question. The first step to take in ọdịnala, 1. Ọ bụrụ na ị pụta isi onwe gị, I want to go back to tradition, my people's way of life. I want to start living in the ways of my ancestors. The first thing you get me is to go and look for cola and drink on your own. When you must have gotten cola and drink, you talk to them. You understand? Owanyanwu is coming from the east. That is the rising sun. And when the sun is going down, it's going to the west. So it depending on the time. If it is by this time, all of us know that the sun is already going down. You have to face the west because that is where the sun is. If it's in the daytime, you face the east. You call on your ancestors, call on your chi, call on your onyuwa, call on everything that, just say all the powers that be with me. I am thanking you today that I finally decided to find my way on Ordinana. Lead me to the right person. Just do prayer. Talk to them. Let them know that you have accepted to walk on their path. They should direct you to the right person that will tell you the truth about yourself and what you need to do. After making that prayer, making that libations, offer them cola, offer them drink. If you have unzu, if you have edo, then after then, the next thing you are supposed to do now is you go and seek for Afa. Seek for Afa. Whatever that Afa tells you, that is what you are going to do. Now, if Afa tells you that there is an abomination on your path, mind you that before you start settling any spirit or start aligning yourself with any spirit, you first of all do what? That's abomination. You have to cleanse yourself from it. And after that, the next thing you're supposed to do is to do what? Feed your reincarnator. After you must have discovered whom your reincarnator is. Your reincarnator is the first entity with you that you should recognize. If you don't recognize your reincarnator and you are doing other rituals, you are doing other sacrifice, you might not be getting your desired result. So he is equally or before them and before you accept before them that you have accepted to walk on their path. Then you go for Afa. From there you take it up. Thank you, Eunice. I asked an oracle in my fatherland a favor.
but I am yet to see the outcome of what I've asked for. I promised the oracle cow, but the money I have seen so far can't buy cow. What do I do, wise one? Thank you. If I were you, this oracle I've been doing for people, but the oracle is not doing for you. Because I believe if the oracle have not been doing for people, you will not go to that oracle. That oracle have been blessing people. That is why you have the mind to go to the oracle, right? Thank you. If I were you, I'm going to ask why. Why is it that favor that others receive from this deity, I cannot receive it? Have I committed anything against the gods of my land? One, is there anything that is required of me to do that I'm not doing? Two, when you must have find out this thing, if you are supposed to give that oracle cow and you don't, after you must have find out the fault, where the fault is coming from, then you are not going to go to that deity. You get drinks and cola, probably chicken, go to that deity and tell that deity that you still remember that there is a promise you made to it, but you have discovered that this is why the oracle have not been able to help you to achieve this, that they should help you. Now that you have realized and you are ready to make amends, they should help you. As you are giving this thing, they should give you time and also open your way. You are going to get a good result with this, as long as you start working on the direction of the results you get, right? So you have to go. It's just like when you are owing somebody, you don't owe people and just ignore them. If you are owing somebody, you need to at least make that person to understand that your mind is still there, that you are owing him or her, but maybe you don't have it or something came up. That is how it is. Okay. Is there something we can do to pave a way for us before marine settlement for us that are mariners? It depends on the level of mariner that you are. And remember, if you have call, if your own type of mariner is that you have call and you have not answered your call, remember there is an extent you will wait. You will stay without answering your call, that even if you do Ajayi Loma, they will not answer you. If you do Ajayi Loma, they will not answer you. They will allow you to suffer very, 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 very well. So it depends on the kind of mariner that you are. So if you can kindly tell me the kind of mariner that you are, I would appreciate it. Let's move to the next level. Let's move to the next level, everybody. This is live stream. Oh. For those of you that used to say, is it Agbaroma that I am speaking? I want to confirm if it is the number that I collected on YouTube that I am talking to. It's me. You cannot see me. Oh. If you want me to stand up, let me stand up so that you see me very well. It's me. So for people that will watch my live stream and still collect my number, then they will come and say, I want to see your face. Let me know if it is Agbaroma that I saw on YouTube. It's me. I'm the owner of this account. If you see any account bearing my name or posting my video, do not hesitate to let me know, please. This is my one and only YouTube account. Bikono. This is my one and only YouTube account. And nobody can post anything here except me. Nobody can post anything here except me or without my consent. Nobody. You understand? So if there is any account you are seeing that is bearing my name, you know that or my picture, my video, you know that that person is an intruder. This one is a live. The reason why I always do live stream sometimes to make people know that it's still the same person. You understand? Okay, this person say, I always see cowries in my dream. What does it mean? Cowries, it has so many significance. It depends on the scene of the dream. You understand? It depends on what happened while you are seeing the cowrie. You understand? If you are buying cowrie, you understand, or you are casting it, or somebody is casting it for you, or somebody is giving it to you, that means you have call and they want you to use cowrie to do alpha for people. You understand? So if you are in your dream and you see cowries on your head, it means that you still have call. You understand? So if you are in your dream and somebody is collecting calories from you, that means there is some spirit you are owing. You need to pay them. So it depends on the scene. It depends on what happens. You understand the situation of the dream. Everybody, let's go.
Now, I am going to conclude this live stream here. So please, if you have a further question, direct it to my WhatsApp, okay? On 07037311663. It still mean it is still sign of call. If they gave you a phone in your dream, or they gave you pot in your dream, it's still sign of dream of call, okay? Or you see yourself being crowned in your dream, okay? It still means sign of call. If you break kola, if you have a dream, let me tell you that you see a kola, you understand, you see a kola, you see, you saw a kola in your dream. It depends on the situation. That dreams have different interpretations. It depends on the situation, that as in the scene of the dream, what happened that made you see the kola. You understand? Like when you always see yourself breaking kola in your dream, you understand? It's still sign of God. There are entities you must break kola for. You break kola by the riverside, it's still sign of God. You understand? If somebody give you kola, it might be spiritual poison. If they give you kola in your dream to eat and you ate it, go and look for solution. No. So that's why I say that it depends on the scene. It depends on what happened. You understand? So guys, I'm going to conclude it. Meet me tomorrow during our, I've not been posting, but I'm now back. I'll try to be posting back to back every day. All right. Okay, see you guys tomorrow. Do not forget to send me a message if you have any question, or you want us to do readings for you, or you have spiritual work that you want us to do for you. Thank you so much. Bye.